will be breaking a on when the manjamono, one weapon at this channel and may exist as some kind on your one and he came. So no was in Ketato and will have one big thing at dinner. Is always say, called you can one I walk about Reverend Father Joy Nwebe. Reverend Father Nwebe Joy. What is his problem? Kezo go see where on. Go up at I say no chukunazi. At least everybody for that video is the one for beria. Go and check that video. Careful Mbahosiko no ne belo desire ne belo. Go and watch that video again. Always some pinpoint thing or made that place in that video. Before we do this lone man agitation of can't one me and one name. Obviously, I making say no Holy Spirit do really. I didn't know the day was a quan evangelist because people anointed. While also quan hane meba hiduriana, the hane meba habukano chicota, and my hanuti love it, T plate number, thing called the thing, leaning and meba habo, chicote one. Manakito was no anointed man of God. So you go say, Joya, one important question to Father Joy Nwebe. At least he get the question, go akune ye megine ya asa because I should meet a mong because when I say play video na ko gonna ga ko ni sa firu modero gemma onwe hem melegi wanna nwanne mwan oni sa firu mali so de kwana gemma e ma na nwoke kwugodo na oko when I feel nkita all the gemma not I go you will keep seeing my face when you hold you man clean here so because an important question is to go see God Father Joy Nwebe and to lovers of Catholic and catechism nani why in the end of this video. God open. A very quick question to Father Nwebe Joy. A very quick question to Father Nwebe Joy. We heard the testimony you shared. Yes, you shared a wonderful testimony about how you went to meet Father Mbaka, how he saw a boy, do cripple, carry the boy, walk towards one direction, talking to God, and before you know it, or drop what the boy started walking. Bravo! What a wonderful testimony. Praise the Lord. Chinwan came back ogo. Okay, Chinwan came back ogo. Okay, yeah, God of adoration. God of adoration, God of adoration. I claim that testimony. I key into that testimony to locate every Shide Adagije anywhere. I pray that the God of Father Ejike Camillus Mbaka will locate them in the mighty name of Jesus. Amen. No doubt. We know why you shared that testimony. You shared that testimony because na island then will a boy Galije from Wisha. If I just say could be Kuniri or Gije. No doubt. We know that God is using Father Mbaka. I don't think we have ever contested that. I don't think we have ever contested that God is using Father Mbaka. We have never contested that one. But you shared that testimony. After sharing that testimony, if was equal, no hope, Ndaya wapota neku nanka unke meri nanya ukorokoro. Nanka unke meri nanya ukorokoro. We don't argue that. But Kerebi Birongo, as a Reverend Father, he making noise, the carry and that God which are all almighty. Kerebi Birongo. Iye beni onye malaria na aria ebele odumma iye beni onye even one tekiri wish dey to another odumma Kerebi Birongo if he will Father hype man if he will MC Father otimpudo na Father ije na nge ogbe monsi ije gwagari post video see unity in this one ije na nge Father Mbaka ije nwachagari ito Kerebi Birongo. Let us assume that the Elijah Enugu nwere ike I say the evangelist go be say ministry here today. Now God can ejikwa Elijah Enugu we na arụ ọrụ ụfọdụ ọrụ ahụ oji evangelist go be alo man evangelist go be kwụsị all ministry here today. Keri ife niile ọ na-eme nke ihe ebe since you way back into ministry we have never had any testimony if God jigu webe
yet you keep touring from America to Enugu State, from Enugu State, from Emene to Uke, from Uke to Onitsha, from Onitsha to Ebenire. As opposed to the Inega award as the tourist father of the year 2025, 2024, and 2023. What value are you bringing to that ministry? Nothing. Only telling stories. Tales by moonlight. Father Naka Akoko, Oka Akoko. After I got that testimony, negante. Say, okay, now we don't know in share wonderful testimony of Ife Chukwuji Father Mbaka Wero. He come even in a kocha even in a say, nke ahoko nke ya wano katapota, akola esi na gunu melo. Na nke awu nke ifuru n'anya. Dawu nke ifuru n'anya. Onye gwara n'anya no Ife do bright enough na yeji we na confirm Ife do re Ife adohore. Onye kwu n'anya no microscope, stethoscope eji enyocha Ife we gbo na Ife adore. Ya na nke na-emebe ndị ọzọ nọ imi na ọkpa ka ndị mmadụ ji afịa ọ bụrụ anya ka ndị mmadụ ji afịa. Ana m ajụ uwe sịrị na evangelist ka obi kwụsị ministry today that God ka hapụkwa people dụka Fada Mbaka, they can fill in that gap. But kelebe ngo nwa nọ kelebe line, where do you belong in all this? Throughout your 10 years in ministry, case your 15 years in ministry, we have never heard anywhere ebe God use go to eme anything. Now ụghọ iji akwasịrị sọsị kwasịrị wife pastor onwere ife ọzọ anyị anụbụghị n'ikpere onye ụkwara na akwa ekpere ọdụmma. Anyị anụbụghị na we have never recorded any testimony, nothing apart from ka masị ya na fada ewu iji eme ọnụ onwere ife ọzọ nothing ebe atụrụ mmadụ na-alụsị ite isi ebe ahụ alụsị ata ahụ ka granọt. Onye nwere ike iji nwa ọnụ ekpepụta mmadụ na-eji ọnụ abụ mmadụ ọnụ ọ bụghị ka ya wọk. I nweghị ike iji nwa ọnụ ga kpepụta mmadụ, nwere ike iji nwa ọnụ ga dikrie nwa blessing n'ebe mmadụ nọ, mana ị chọrọ iji dise m ọnụ wee bụ mmadụ ọnụ. A sị nka ndị ọsụ chetara everyday na onye nke awụ nke a Fada Mbaka wụrụ nke a, onye nke awụrụ nke a, onye awụrụ this one, onye awụrụ this one. Afọ n'ebe ị na-ekwu okwu iwee sị na evangelist Ebuka Obi mee ndị mmadụ ekwuo n'anya ọkụ ka a na-egwe niile na-eche anya na ife ebe ife mmadụ nwere ike iji wee rie anya ọkụ. Ego nwanụ na-abịa n'ụkpọbụ ụlọ na-enwere ndị nwere ego nada ngwa onye anyị na-ekwu anyị ahụ ekwu okwu na-abịa n'ụkpọbụ ụlọ ya dụrụ alụ evangelist Ebuka Obi na ndị ahụ ikwu nwere ego n'ụkpọ ọha ka ọ dụrụ ha na ha ihe na ha ikwu okwu na olu ego ngwa maka anyị na-ekwu anyị rote man nwaanyị iji dugudu n'ịta amatụ Fada Mbaka o jikwa wee sị na ọla ahụ bụrụ na nkịtị na ọla ahụ bụrụ na bedị na ọla ahụ na bedị. Those are sacrifices that they make. Fada onye nke Fada onye nke a jikwa wee mee eche ịma atụ ndị nwere ego yuzu ibe edo yuzu ata eze yuzu ndị nwere ego n'ụkpọbụ ụlọ atụ ọhụrụ ije n'ịma yuzu okeke yuzu oke afọ kele atụ nke ihe eji nata n'ahụ nwewu wee mma any day. When are you going to start giving example with yourself? It is you who is contesting even my water hole with evangelist Ebuka Obi. So use yourself as an example. Don't use other people. Use yourself as an example. You don't need to use other people. Or those people won't have now contest anything with evangelist Ebuka Obi. Or those people won't have now saw anything with evangelist Ebuka Obi. Or go away and also something with him. So it should be you versus him, not anybody. Wonderful testimony. We clap. May God be praised. May God be praised. Sorry. May God be praised for using Fada Mbaka to do such miracles. At least what is it needs to be showing people is that miracle is real. Nobody is contesting that our God is not a miracle God. And it doesn't matter where that miracle comes from. The fact is that let people see that God, Chineke can apparently now if I show them can go to Matthias Hamalo that God is still in the position of doing miracle, that he is still doing miracle, and that a miracle now occur every day. That miracle is what we want them to be seeing. No, it doesn't matter who God will use for that miracle. But the question is, can he use you? Has he ever used you? Will he ever use you? When will you ever make yourself available for God to use you? No one back I go to my position able is we go see. No one back I go to my position able is when you kick on your windows up.
no no food they can go to one particular direction everybody do well with ball Aguanisina, you are not MC father and the whole deliver na ambassador on the father the sign of ambassadorship on the father yeah ọdụgo nwere ife a na-azọ ọhọkwọ nke a ya wee mee na nke a wee na ome korokoro n'anya maka anya ya owo authentic eye anya chukwu ka anya owo ife ọhụrụ na anya ya ofụrụ confirm ọ wụrụ na yet ị nwere ike ifu ife na-eme behind your backyard. Yeah? We want you to start telling us what God used you to do. Stop telling us about that. Tell us what God has used you to do. You have bragged so much about being a father, being an obedient father. You don't need to. And we want you to start telling us in that 10 or 15 years of your ministry, what has God ever used you to do? Nothing. So I say that God has made you a good storyteller. You can tell story. You can speak for hours. The speaker of the year, minister without portfolio. Share this video. I got a line from that testimony. I was enjoying that testimony until the time we decided to bring in. Now I see, this is the reason why you will share that statement. No matter what you do, God will use Evangelist Ebukobi to heal a crippled guy na island. Use Father Mbaka where he know a crippled guy boy na Enugu ọkara ihe etu a kedu ife o ji weme he transported you peacefully from Lagos to Emene, from Emene to Uke onwe ife ọzọ. Case closed. Share this video. Anyị na-agụ isi ihe anyị anọrọ anaghị ana ịghọtago. The media is for all of us. It is only that order ebe ị na-amount as a reverend father we fail for only reverend fathers. But okay, for this media, it is for all of us. And since you have decided to leave your duty as a reverend father, akamas. We talk again at this media for all of us. You are not ordained to take charge in this place. We are only allowed to use this place the way we are using it. But we are not allowed to come inside that altar, Kamas or Igbo Holy Sacrament. Those are the field. But he decided they have to field though. Even our own field. I now saw it. I now we are so keep until they got a naked or naked. But share this video. You gotta go.